If it no lam ya bu come here ba me say boss aba na chacha una proud of the nation e boss aba holu what's up all right para taka elo na ya na lokwan no para to kwa na ide na mma o wele na esela ai barata eyo bia kai kene na obla lo banke to da de kwa Udodi bia lo da kene sorry I mean no come here mba wale na eme bia kai kene ba alam kata kai na ba o udodi okay mba wale na esela barata na imana all the one of forgiving spirit no mba ba alugo ngi wale na eme all the compile ki ya anaka compile say me that time on actually number na street ndo ba aluzie mo na o anu go ba alugo ngi bia gafe this evening you will die biko now aba alugo ngi bia gafe zian akpọkọ ngonyo ori o achitelu ngi ihe izulu ezu mgba mana adịm ekuzi ba aluzie m o anu go biko na sorry na biko na is your brother bi anu go Wow, I have a very good God, and I tell kilo babu ya ba ana yari biko Awuaa good afternoon I'm fine Awuaa ana going to mount anu ho e se balonte ana yoro mo wa biko acha na ofe zugolo hanni my brother hey down what's it hey Awuaa oh wonyi chan Michael I forgot Michael you know na Michael ana ba mi ami na medugiri ọgbara ọsọ ka boss na ani ị ga na gwa ndị mmadụ ịma lụ nwa mi aba na abachacha karịa na ịlụgide gba ọsọ mba sorry when you went taka na when you went this evening you will die come here no go that side when you went Awuaa hey me yes come over here come and watch over this man you will stand here till I come back you hear me so sir say no more onye na maru o ko na ba lo right no ke na ba lo one them orumiri na-eli mmadụ onye ọnwụnwụ anya ingezie ne orumiri na-eli mmadụ onye ọnwụnwụ anya mfuna megi come here kan yenu na amaka no why ke bu imo table manners ne ko di ka monkey mfuna megi mgbu ga ba ko ti your choice ita bulo gi na ano nkita emeko na ena ro chinika ha na wa tap maka o yila anya afu ano aha Neri. Ogini. If kandika ni wala wenu. Ogini megi ngwa inu ba ibwa. Ofokoko ni bo kokoro ni 5. O kan siri do wi eba. Mbawo. Do wi eba. Mbawo. Ufine megi. O to wi eba. Obuna ngedobi mana yeki ile ofu ndi ofu. Debia. Na ndiki na acha na acha akwu. Made ihicha enwe. Ngo akon. Sulu kan sulu.
light mbamba nke nne ke onye ọbụla gwa nke ya ọbụna ụda mba ọ ka nsi eri nnu ngwa ahịa eke nne ke onye ọbụla were nke ya maka na iso na kịta nọ na-edi nne ya ịma na nne ya abụ bifo mmechi okpoko 5 nke God have mercy upon us. bolonka ona miki na awa chan nke ya ọfụma ona miki na awa anya iji na afụ nnukwu nri mara ata arụ mana ọ na-erigbu onwe nne nni onye fugo me nwere garụ ebe ndị ife nne ozuzo ebe a dị mkpa dịka unu irokwuru unu na-eme ife ahụ na-eme ebe a na mkpụrụ unu irokwuru unu wow ya amakwa na adaka na-ekwu okwu enwe ụfọdụ ndị bịa anọ na restọrantị uche na-abịa iri nri ma ndị bụ ndị ara ya mana ejighị ego eri nri ọka ọ na-ekiri ndị na-eri nri a na-enye ya advice oji ọkwa ego a gbasara ya onye na-ejighị ego ejighị ego iji ego bụ na ejighị ego eri nri hoo ha ọ na-ekiri m ka ya arọchi nri jidekwa akpụghị ọfụma ụda ibu ya ọ na-ekiri m ka ya arọchi nri na nri ka na-afụta gị nnọọ ebe kịta ka mma gị pụtara ife ebe kịta gị mara mma hoo ha ọkpụkwana m bie nri ya nụkwa di o nwere ikwu ya nụkwa di mọcha ekwe o nwere ncha ijubu gị since ichetagoro m kedu ije mụ na gị gee our plan who am I to you like ke ije mụ na gị ịrọwọ n'ime who are you to me ị ka bụ ihe bụ onye ọzọ I am that I am ọ ka bụ mụ I am that I am ị ka bụ ihe bụ n'ọnụ Jizọs amaghịkwa m ọcha abụrụ Mary okay ọkụ ichetara ebe nsi abụkwa nwa ya Ebonyi steeti gịnị mee mbọsị gbara m asa echetakwa m na ngwa gị na-enwe m enyi nwoke si m hapụ enyi m nwoke nọọ mụ na gị maka ịgbawa m obi gị na-eme ụbọchị mmadụ na-ekwunyere nkwu ndị ekwete ọ bụrụ na ndị chi ọzọ dị ma ekwetekwa agba anụ gị ekweta ị na-asụka nu adọ na dayarị nwoke ị na-echeta ọ bụrụ ụbọchị ndị siriọs ma ekwetekwa na ọka na nkwunyere ọnụ ikwete ọ gbasara akwụkwọ m na-ekwugharị ọnụ since ya ịrapụ ma chụọ gị arụ na-esogharị m ka infection rapụ ma kacha too ogologo ka giraffe ịkọdị mmụọ abalị dị nnọọ ka nwa chi ọbụbọ hapụ na ya anụ na mgbede anyị wetara ya ego gbọrọ plan anyị ọ bụ na anyị gwa onye anụ oge na mgbede anyị wetara ya ego my brother ebiko ya onye nwe chọpụ ọ bata isi ahụ da kọpụ otu ilu nne ebe a ha sị na mgbede ka wetara ya ego o na mara m ife na-akụ ya shọpụ m bi ya taa ya tiri gị n'ebe a my boy makwa m ife na-akụ no your boy m ga-eme gị ofe wepụ oh my boy Antes queria Chai! Mas ada mana kok orang semua kau masih? Kamu nanya so? No, kamu lah mesti ni ga-eme ego mfe wepụ ebe a ị ga-eme ego mfe wepụ ihe ị ga-eme ego Kama mu onyo na mgbede o? mba adị m ife mgbede Na mgbede. ife mgbede esumu mgbede ya ma ego mfe wepụ ebe a esumu mgbede Onye bitere ego m kịta na ada mana ko onye ngwa so eme. amara m ife na-akụ ị ga-eme ego mfe wepụ Na mgbede ko. mgbe gị ga-eme ego Na mgbede na mgbede ko ị ga-eme ego mfe wepụ mba na mgbede. ị ga-eme ego mfe wepụ Is your brother? God forbid.